chafuru ka o si ada ebe summer best na Arab money no since ya bụ ihe bido na-eme with all the southeastern content creators ndị ya na-emekọ ihe ndị na-epromote brand ya ndị na-epromote business ya ndị na-enyere ya aka ezisa ozi ọma maka eremu moto ọ na-ere mana ihe ndị observant enough na-ene bụ ọnụ mmiri okwu onye ọbụla both summer best both Arab money both all the southeastern content creators Wagaji ha Uncle IB Amachi Somo Igbo Channels TV Jay Park na ọtụtụ ndị ọzọ rụchara ihe niile dị ya iche iche aka some of the southeastern content creators na-ekwu okwu na Igbo southeastern content creators ụfọdụ na-akwatu business ndị Igbo ibe ha why na ndị southeastern content creators bụ ndị asaịnị si na ha agaghị akwado ihe ọjọọ ma ọ bụ na ewe onye saịnịrị ha ambassadorship na-eme na ha ama nkwado ya maskibo ha na ndị otu ha ndị pụtasị na ewego ụgwọ ha gbata ụfọdụ aka amụgo ụfọdụ down ụfọdụ ego complain to them concerning summer best mana before nkwuo ihe nchọrọ ikwu ewee tụtụ ihe nchọrọ ịrụtụgasị aka ịmana n'ụwa ọkpụzọ amaghị onye ji ọfọ ada esi n'onu ofu onye a George. Now that is why you will cool down now gather facts so that when I want to talk I will talk with points. Now ewe onye nke mfụ ka mbido ebe a ewe onye nke mfụ na-ekwu okwu ndị Igbo businessmen ndị southeastern content creators kwatugo okwugide okwu kpọọ summer best afa kpọọ nwa agata ahịa motos afa kpọọ kedafia Akụ Zion afa. Now achọrọ m ịdazi onu wee bịa n'ihe Igbo Channels TV kwuru. Egechere m ya bụ okwu enwere ihe nghọtara enweghị any meaning of whatever nghọta Igbo Channels TV na-akọ na ọnụ oyibo a ga-asị na ihe ọ na-akọ buru ha because ama m ebe ọ kpara aga ịma na ndị Igbo ihe gbu ha bụ ọkwa ifu ha na onye ọbụla na the spirit of injustice dị ya n'ime mma iru na mbọ tụ onye ahụ ụjọ gbara onye ahụ ọsọ a na-ekwu okwu kpọ ya Akụ Zion na-ekwu a na-ekwu because of gịnị zoro bitters onye ọbụla ma na Akụ Zion minguru so much with southeastern content creators and onye ọbụla ma ihe ma ndị ọ minguru with and ama the reason o ji wee mingle with them and ama the reason today zoro bitters ekwe ha aga one Jay Park gọvanọ eziokwu ha ga-agwa gị na Akụ Zion enyeghị ha ego ha promote zoro bitters na ihe o nye ha ego bụ appreciation ka ha kparịwara ya Reverend Father and that Reverend Father bụ Reverend Father Ejike Mbaka no ya Akụ Zion na-enye ha ego appreciate ha so ha pụta ha na wee video ha mee maka Father Mbaka against Father Mbaka Akụ Zion appreciate ha gbara ha transfer now Akụ Zion now wants to bring in his Zolo bitters for them to promote the Zolo bitters. They now told Akụ Zion one enweghị any video enweghị any fact enweghị any picture ebe ọ sign any southeastern content creator for ambassadorship na brand ya or product ya ka ntụli okwu a ihe ọ na-eme gịnị ọ na-eme ha appreciate one enwere onye kwatụrụ Akụ Zion ji aka ya kwatuo ya. Let me tell you gbara fere oke ọ bụrụ ara ijiji na-ada anụ ndụmọdụ na-eso ozi ana. Now he decided the way and he choose the way he wants to follow. Ebe ahụ ọ dị ya ka ọ na-aga mana ebe ọ ga-eji wee mara ma ọ na-aga ma ọ da-aga bụ product ya company ya ahụ how far Zolo bitters how far keziko SL kedu ihe na-eme obe ọbụla ọ na-eje emere invite ọ na-eje occasion ọ na-ebukwa 1 carton or how many cartons of Zolo bitters na moto jee ebe ahụ jiri aka ya dosi ya n'iru ya n'elu tebụl ebe ọ nọ. Still I have gone to shops juiciest Zolo bitters. Let me tell you mmadụ ejikwa n'aka ya weta ihe akpọm n'ọnụ ọkwa ifuru ijiri aka gị weta ihe akpọm n'ọnụ ewe okwu a ga-abụ agba nkịtị ewe ihe a na-akpọ nkịtị ka okwu oye Fada Mbaka meru Akụ Zion nkịtị ka okwu and I pity any person ga romance ga na-agụ ya Akụ Zion as ndị
Southeastern content creators kwatu business because we don't kwatu business here. Koneman die, Koneman bury am. Touch not my anointed and do my prophet no harm. Zion, you fought the anointed, and you thought that a fight is the anointed. Why onya hi na-eso iji maka ya na-appreciate Southeastern content creators? Why na ha promote your business again? Why no promote your business? Why no be a blessing to your business? Why is your business sinking? Your product sinking? Apart from that, I want now to come to Summer Best. Summer Best, I saw the kind of big you were saying something against Southeastern content creators. I should come to you. Uncle IB involved. Can I involve? I dumb so they involve. A lot of them they involve. Motos. I have seen several times videos about Nwagata here. Onare ego moto. Ibunete moto aga problem. Onaro osino mudi moto no 2018 model. Ubuneta 2015. Obro moto ato ya here ka ona ebuneta all those things. So that zakol. Manoche na ego zakol. Ona ha na ego zakol abru problem. Before na miye neme. Can I come out publicly and denounce ambassadorship yana Nwagata here motos? I personally saw the video and I know that other people as well saw the video. Apart from that, Uncle IB tried all possible best to put in all his effort. Everyone got out here motos, everything failed. He left. Now, Summer Best, over to you. Yen we sin ades no no phone ye keep, ades no no phone ye keep. Oh, you no tebe. But on no kumadu ke jama yi, but nobody's above the law. Yen we kuebu, ewe okun no Summer Best, and somebody knock on a video. Summer Best Jackie a kuo no obo mafian, ebo jeru or whatever. House opening amarum, no pull out there, but buy. And otos we na aga. No boy mafian. And the police in all Oboda Nigeria were law. And nobody's above the law. We have high governmental officials today committed an offense against the rules and regulations of our country. They went to jail. They are being detained. I don't want to start mentioning names. Mananambo. Ihe advice mmadụ yere owu ya bụ advice kasị mma. Ịma na ihe ndị Igbo anyị dị good at is na hafu ha ana onye were ego ha gbaruso onye ahụ. Or na ade ye big man advice. Whenever you see a businessman Jiowo, that is why I said Koneman die, Koneman burial. O Jiowo name business. That business here will end up on over. To me, I will come this way. A very year Southeastern content creators me, Maduna Mwamu. A very Chinaka Wagaji, go Summer Best afia. Sinaka 1 or 2 content creators, go Summer Best afia. Now, a very afia he will come, Mercy na can down or with the contacts. Now, all those people, Esinaka with the contact, bia, go Summer Best afia or be go Summer Best afia. Afa Wagaji, Eziafa Keego. Reputation Wagaji, their stake. Reputation any Southeastern content creators, their stake. Summer Best reputation company, reputation image, their stake. Ejigoro fiye maronda. Ejigoro fiye mar company. Ejigoro fiye maronya. Odekwanomma. Now, whoever that is supporting Summer Best, do away with Southeastern content creators. They are destroyers. They want to pull down your company. Age menka. Adema afutonya nisi de siyamma. Adema afutonya na-ekwu utan nisi de siyamma. Because I believe today na oburu no nya so assign ambassadorship. O will the experience Wagaji ha na other content creators way. Threat na-enye Wagaji ha mmadu we millions of naira invest ya ka ogoru moto. O nwere ike ihe ọtọrọ afịa bụrụ ya ga-eme esizie gị moto wa ma ebunatara call ama mpik okwu threaten we were agba were mma were ọgụ were shovel were head pan everything threaten we ya. Ọ bụ na ọgụwa Igbo Channels TV or any other person na-ekwu ụdị okwu a sise gbara Southeastern content creators ọsọ na ha na-emechi business ndị Igbo ibe ha. Ọ bụ na ọgụwa
every night and I disturb okay ebido threaten nwa ga were threaten na ga illegally threaten na ga legally oburu ofu oburu mmadu ebua. Will you be happy with some best, or will you be happy for any person or bona signing ambassadorship? Even ambassadorship na eri isi number. I don't sign anyhow person ambassadorship. Page all these Southeastern content creators to grow YouTube channels. I drop easy. It takes a long while. And don't you abuna de careful grow page ya agonically ne grow image ya as well. Ne grow reputation ya. Eji all those things are account. A word of Facebook page, a word of Facebook YouTube channel, a word of Facebook TikTok, a word of Facebook Instagram, a word of Facebook Iyana. Twitter. A word of Facebook what will I call it? Any other thing? Internet. Internet is one of the most sensitive places. Or the danger. Ụfọdụ echego n'internet nwụọ, ụfọdụ echego n'internet bana nsogbu, ụfọdụ echego n'internet weta favor, ụfọdụ echego n'internet weta blessing, ụfọdụ echego n'internet weta abụmọnụ. On internet ka akụ Zion si wee weta abụmọnụ ebe ọ na-akparị onye chukwute mmanụ, and oche na o mechie ya, he will just go scot free. Today ya waji aka elezolo bita onye wo na support oji maka ya. I appreciate Southeastern content creators cannot do anything concerning Zolobitas. Ikwu osigi na onye ozi Chineke ka ọ bụ. Ikwu osigi na ọma promote brand ahụ na alcohol. But ewere ebe asị anyị na alcohol bụ njọ na Bible. Mana ewe nche onu nche dazi today. Ọ bụ na some best ewe ndị sign ambassadorship, and some best are na-aga astray, make a reputation ndị ahụ dị at stake. Reputation some best dị at stake. Reputation ndị ahụ dị at stake. Ịbata n'ime afịa ji ga afịa. Ọkwa ikwu ọnụ ebe a, ikwu ọnụ ebe a, ikwu ọnụ ebe, ikwu ọnụ ebe a. Ebe ọ dabalụ gị ka dị cheaper. Ihe ahụ ka wee quality, ka dị superior, aka wee trust na the product. Ọkwa ebe a ka ị ga-azụrụ afịa. Ewecho ị na-agba na main road na Anambra, Enugu, Ebonyi, Imo, Owerri, Lagos, Abuja, ị ga na-afụcha ebe dị iche na-ere moto. Ọ bụrụ sọsọ ma best na-ere moto. So for him to sign that ambassadorship is a very big favor to some best, not even to the Southeastern content creators. Because by the end of the day, if that ambassadorship is signing her, or work her out positively, other companies will be afraid to sign that Southeastern content creator, any content creator, a Southeastern content creator, or any other content creator. So my best is not very soon. The man na sign is in the Igbo. No, so Sunday Yoruba ki gana sign. Man na sign man down. So na sign man down. Let me tell you, in the Igbo Southeastern content creator so far. Nde Yoruba kaga afia. Nda Hausa kaga afia. Nda Ocha kaga afia. Also you Ghana ni Igbo wete angels of content creators of heaven. They will still see all these things, because as initially we cook as nesi non ọnụ mmiri okwu mmadụ ama ihe je n'obi, and n'ọnụ mmiri okwu mmadụ ka eji ama ya ikpe. Some of best were ezigbo ọnụ mmiri okwu. Nobody is above mistake. How you present yourself is the way your customers are always right. Your image is the image of your company. Your company's image is your image. Whenever you have dent, we all are waiting. We are going to be judged according to ihe anyị metere. Likewise, like in here, I don't know why. Kedu anya mmadụ ji afọ gị? If they ask about you, kedu ihe a na-ekwu maka gị? A na-akpụ gị n'ọnụ n'ezi nke ezigbo ka a na-akpụ gị n'ajị ya. How many people go your products, patronize go gị, they disappointed? How many people go patronize go get they happy? That is what we are going. If you are need to go that comfortable, you are not going to know no libe go nke patalo. Apụtara na mee business assign na ambassadorship, because here the Southeastern content creators of ndị Yoruba content creators ka ga-afia, ndị Hausa content creators ka ga-afia, ndị Ọcha content creators ka ga-afia. Mmadụ niile ga-afụ ya. So si agbaga n'okwu a na ndị Igbo Southeastern content creators na-egbu na akwatu business ndị Igbo ibe ha. Ihe eji mara Igbo bụ eziokwu. Ị na-eme ọfụma Igbo ga-agwa gị. That is why Hausa will always let them to play politics with them. Yoruba will always like to play politics with ndị Igbo.
ije n'obodo oyibo ebe ọ bụ na abata ọ bụ na Igbo anọrọ ya ma na obodo ahụ adịghị eme go and find out. So in roundup of everything, I will say na onye ọbụla bụ Southeastern businessman, onye Igbo ọbụla bụ a businessman na-enwe issue na business ya, gaa check image ya, gaa check reputation onye ahụ. Ma nwa gata ahịa moto so, ma soma best o, ma kedafia Akụ Zion. All these people ewenete ihe meru mbeji wee bee nwee ọkwanụ ka ọra m n'ọnụ.